Igbo ekene m unu. Ofu nwaanyị asị ka njụ ajụjụ a ka agbala ife ndị mmadụ ga-agwụ ya. O wee sị, ọ na o nwere ife di gị ga-emekete gị ka ị ghara inye ya ibọn gị, maka na di ya emewe gị ya obu, na-achọzikwu ka o mee ya ife ga-emetụta ndụ ya, ya wee jụ na ya amanyezie ibọn gị. Di ya na ụmụnne ya wee na-ekwu na o nwere ife nwoke ga-emegide gị n'ụwa ka ịjụ na ịmanye ya ibọn gị. Ya wee sị ka amala ife ndị mmadụ lụ. Ịghọtago? Na ife a chọrọ ịma bụ ụmụ nwaanyị, ọ na o nwere ife di gị ga-emegide gị ịkwụsị inye ya ibọn gị. Na ihe a chọrọ ịma bụ ọrait nwoke ma o melụ mma o ma o melụ njọ na ị ga-enyelili ya ibọn gị. Ama m na aghọta ajụjụ a. Ọ na o nwere ife nwoke ga-emegide gị n'ụwa a sị die ka ị kwụsị jụ na ịmanyezie ibọn gị. Ka o nwere? Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Onyekwasịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.